my fans. Thank God we made it to 2024. Going by the Gregorian calendar, we all made it to 2024. And I pray that it's going to be a nice year. And whatever has been your heart desire, whatever you've been seeking to have, I pray that God will grant you. Whatever you seek from God this year, pray earnestly, and I believe it's on the way. In fact, it's in the pipeline. Yes, waiting to hit your corner by God's grace. And this year we promise to serve you better. Yeah. And please add on the comment section, tell us how you want us improved this year. If there's anything you feel we are not talking about in this channel, please feel free to comment and tell us, oh, Guy, if you put this, if you add this to your program, it could be better. Tell us. We are happy to continue to serve you better. Happy New Year. We are using this short video to usher you into the new year. Some people will say we came quite late. Yes, we are handling other things. But because we have you in mind and we decided to come. Happy New Year to you. I declare that you shall be prosperous this year. You shall excel. Yes. You shall excel in your field of endeavor. You shall excel. Whatever you seek, you will get. Yes. I pray that all of us that have entered this year will see the end of this year and even beyond. That is my prayer for you. In the name of Yeshua Jesus. I pray that the only people that will not prosper are the evil people. Their business will go down in the name of Jesus. But once you are doing something that is legitimate, something that is true, I pray that you will survive, you will succeed, you will grow. Your business, everything you do that is not evil will be favored. In the name of Yeshua Jesus, who I serve. Yes, I serve Jesus. I believe in God. And the ife ọ na onye a na-eme ọ ya na-agara ya nke ọma mana onye ọ na-akwụwa aka ọtọ ụzọ ha kpọchiri akpọchi ya emeye ife ọ na wifunu chekwere ya bịa ụfọdụ chọrọ ịnụ nwaanyị n'aha ụfọdụ chọrọ ịlụ ụlọ Chineke eme ọ ya agala ụnụ aka ụnụ ya na-akwọ ọfụma ife ahụ ị na-eme ụzọ isi akpata nri Chineke eme ka ọ na-aga nnọọ n'anya mana ofife mma gwakwa kwụwa aka gị ọtọ enwebọ ya ha na-eche aya esetụ a na-asị ka aya esi setụrụ ya aya esetụrụ ya n'aha Chineke ya weta ego anyị ji setụrụ ya nwabọ ya ha na-achọ inwe freedom Chineke eme ọ ya enwe freedom mgbe oge dị anya mgbe kwesịrị na ọ ya enwe freedom ka ọ ya enwe freedom nwabọ ya ha ya ebido afịa ọzụwa nke ọ ya azụ ọfụma site n'ike nke Chineke nya gaziela anyị ọ ya adịla anyị ncha niile na mma onye chọrọ udo ya enweta udo etu a ka ọ ya esi dị ị nwekwara ike ebe ahụ ị na-aza ise ụfọdụ a na-aza amen ha ncha wofu etu a ka ọ ya esi dị akụkọ ọma akpọ anyị n'ekwentị ezigbo akụkọ ka ya na-akọ akụkọ ya eweta udo akụkọ ọṅụ akụkọ ya wee nụ ị nọ n'ebe ị nọ na-egoli na-asị Chineke daalụ ụdị akụkọ ahụ ka ya na-anụ anyị ya anụ akụkọ mgbagwoju anya anyị anụ akụkọ ya eme ka anyị na-ebe anya mmiri ọwụ na anyị ebe maka ọṅụ ọ ya wụ maka ife iru uju etu a ka ọ ya esi wee dị ife ọwụ na ihe eme ọ ya na-agalago nke ọma dịka ntị wee kwu onye mara ife ọ chọrọ itinye na comment section ya tinye detuola anyị ebe ị chọrọ ka anyị kpatụ aka n'aha iji fụ na anyị na-asa abụ ụnụ ọfụma anyị na-enye ụnụ ife ụnụ chọọ na chanel a ụnụ makwa m afam Azuka Oje Igbo Area TV m na-ekwu na aha ya kacha mma aha niile ifugolu ifubokwu n'ife ọ ya ka aha ya adịrịghị mma ihe eme ọfụma ife ahụ ị na-eme ya achawalụ
o nwere ife ndị oyibo na-asị no illumination unu ya afụ illumination na ife unu na-emewu ife ziri ezi unu ya afụ illumination unu ya eme ọfụma ogologo ndụ ahụ isi ike egbe ugo ya ebe nke sikwana na ibe ya ebe nke akwa ya etu aka ọ esi dị ndị be anyị ngwanụ ebe a ka mma hapụ ya asị nka nkene enu daalụ nụkwa ngwanụ bye bye nọ ya gazie